Come is Ụgbọ Ala. Ụgbọ Ala means car. Do you know now? Kabu Ụgbọ Ala. Ụgbọ Ala bụ car. Come is Ụgbọ Ala. Ụgbọ Ala means car. Do you know now? Kabu Ụgbọ Ala. Ụgbọ Ala bụ car. Come is Ụgbọ Ala. Ụgbọ Ala means car. Do you know now? Kabu Ụgbọ Ala. Ụgbọ Ala bụ car. Come is Ụgbọ Ala. Ụgbọ Ala means car. Do you know now? Kabu Ụgbọ Ala. Ụgbọ Ala bụ car. Come is Ụgbọ Ala. Ụgbọ Ala means car. Do you know now? Kabu Ụgbọ Ala. Ụgbọ Ala bụ car. Come is Ụgbọ Ala. Ụgbọ Ala means car. Do you know now? Kabu Ụgbọ Ala. Ụgbọ Ala bụ car. Come is Ụgbọ Ala. Ụgbọ Ala means car. Do you know now? Kabu Ụgbọ Ala. Ụgbọ Ala bụ car. Come is Ụgbọ Ala. Ụgbọ Ala means car. Do you know now? Kabu Ụgbọ Ala. Ụgbọ Ala bụ car. Come is Ụgbọ Ala. Ụgbọ Ala means car.